ụmụ eji aga mba, ụmụ eji eme ọnụ, ụmụ na-eme ha pụta, ndị mmadụ na-ele ha na-asị hei, a ga-agbapụrụ na agbapụ. Ndị mba ọzọ chọkwara ịgbapụkwara anyị agbapụ, ha gbapụkwara anyị, maka na ọwụghị gịnị, ndị bekee sị ọwụghị fọltụ anyị, na Chineke ekele anyị, keme anyị ekeme, mekwa anyị ka anyị gwụrụ gịnị, ndị ụmụ Izrel a na-ahụ n'anya ugbu a. Ya bụ, olee otu unu mere taa? Ama m na unu apụtakwala, ama m na unu dị mma, ụmụ ọma. Unu gakwara ụka taa? Ama m na unu gara ụka. Ekele dịrị Chineke anyị. Biko unu ka m jụkwa unu arịakwala pịọm? Unu erikwara osikapa taa? Hello, eriri m eri. Mmanụ nke m ji rie osikapa taa chọrọ ọmụmụ ịkpọ. Ọ chọkara m ka gịnị? Ma ọ wụrụ ọhụhụ ndị mụrụ ụmụ, ha sị ihe ka ọ chọgbula onwe ya. Ama m loto o chukwa chọọ mụ, ụgwọ otu nke unu si chọọ mụ. Ngwanụ, ama m na ụfọdụ ndị unu ga-asị kedịkwa ihe nwa ada ndị Igbo nwere ịgwa unu nke taa. Enwere m ihe dị oke mkpa nke unu ga-atọ ntị n'ala, gere m ntị ma mee gịnị, ghọta. Ọ wụghị naanị ịghọta ya, achọkwara m ka ị n'otu ya uchu ịhụ na ihe a ma ihe etinyere uchu, etinyere aka mee ka anyị mee gịnị, ka anyị mata ihe anyị na-eme. Ya bụ, ndị mmadụ nọ na-akpọ m, na-ajụ m, na-asị m, nwaada, ọ teela, kedu ihe na-emenụ? Biko ụmụnne m, ụmụnne ọma nji eme ọnụ, biko achọrọ m ịrịọ unu ewesarala m iwe. Ọ bụghị na m achọghị ime, mana ihe menụ ndị Anambra si gịnị, ive erika. Ọwụ naanị ihe onyonyo a ka m na-eme, ana m emekwa ihe ndị ọzọ dị iche iche, dịka isi ya mbụ na ọmụnwa na-ere ya, ana m ere ya. Ọwụkwa na ị chọrọ, mekwa ka m mara. Ana m emekwa ihe ndị ọzọkwa iji na-eme gịnị, ndụ na-emekarịka ndụ, ka ndụ na-eme gịnị, na-aga gịnị, ọfụma ọfụma. Ihe ndị a bụ ihe mere na m na-eji eme gịnị, ayọrịma ndụ, ma ọ wụrụ gịnị, ụmụnne anyị ndị Owerri. Ụmụnne m, obi dị m ụtọ ịbịakwa n'ihu unu n'ụbọchị kedị taa, ka anyị tụlee marakwa ihe anyị ga-eme maka na isiokwu nke nna gị ikwu n'ụbọchị kedị taa. Isiokwu m n'ụbọchị kedị taa bụ ihe m chọrọ ka onye ọbụla biko leba anya. Unu na-agbalị, asịghị m na unu na-agbalị, unu na-agbalị, mana achọrọ m ka anyị mee gịnị, ka anyị tinyekwuo gịnị, uchu. Let's put extra effort in making sure or in ensuring that our children learn our language. It is very, very important. It's very crucial. It's very vital that they learn this language so that our grandparents will not suffer in communicating with our children. Unu eweliwe, maka na nga na-etinye English, na-ekwukwa gịnị n'Igbo, maka na ndị mmadụ sị, Aunty Chisom, Nwada, what of we that cannot even understand the Igbo? You have been speaking Igbo too much, and we cannot even understand, and we want to learn. How are we going to go in? How are you going to learn this? Because you have been speaking Igbo, we cannot even understand. Please, can you just miss it? And I promised them, ekwekwara m na nkwa na nga na-eme gịnị, Miss Kogbuo, nkwuo n'English, mekwuo ya n'Igbo, ka ha nwee ike na-eme gịnị, na-aghọta. Maka na o nwere ndị na-anaghị aghọtakwa Igbo, mana ha bụ ndị Igbo, ha na-aghọtakwa chaa. Ndị a na-amụghị n'ala Igbo, na ịmakwa na ebumnuche ihe onyonyo ma wụ ndị a na-amụghị n'ala Igbo, ka ha nwee ike mee gịnị, ka ha nwee ike soro anyị na-aghọta ihe anyị na-ekwu. Na-eweliwe n'ọbụ taa ka m ga na-eche eme ya. Biko, ama m na ịrelaksị yala, ama m na ịbalansị yala, ama m na ị nọọla chim ka ị nụrụ ihe m nwere ikwu n'ụbọchị kedị taa. Biko, isiokwu m n'ụbọchị kedị taa bụ tinye uchu
ịhụ na asụsụ Igbo a na ụmụ anyị matara asụsụ Igbo a. Kedu ihe mere na m ji họrọ isiokwu a? Why did I choose this topic? To ensure, to put extra effort to make sure that our children understand our language. Our children should understand our what? Language. Kedu ka ọ ga-awụ na nne ga-aga ileta ụmụ ya n'obodo ndị ọcha, nne na-ekwuru ụmụ ya, na-asụrụ ụmụ ya tuke nwe English ọ mụtara, nwe oyibo ọ mụtara, ụmụ ya na-ewe iwe. Mom, Dad, we cannot understand grandma. What is she saying? We cannot understand. We have been trying very hard to understand what grandma is saying, but it's not entering. We can't get her. Why? And she'll be feeling as if we don't want to talk to her. Grandma no kwa ebe ọ nọ na-asị, hey, ụmụaka ka efudiala m. Kedụkwana otu m ga-eshi agwa ụmụaka, maọkwa otu m ga-eshi mekwanụ ka mụ na ụmụ m kparịa ma ọ gwurie egwuregwu. Unu ahụla na ọ wụ gịnị? Ihe a big problem, ihe oke nsogbu. Grandma anaghị anụ gịnị? Grandchildren anaghị aghọta grandma. Ọ ghọọla gịnị? Ihe ndị bekee na-akpọ gịnị? Communication gap. Kedu ihe anyị ga-eme ka anyị gbanarị ihe ndị a? Unu ahụla na ekeresimesi abịala. Ekeresimesi nọ na ọ bụ dị gịnị? Ọnwa na-abịa abịa. Ọ bụ ekeresimesi. Ha eme gịnị? Ọ bụ gịnị? Ekeresimesi. Ha eme gịnị? Ha ebido lọtawa. Unu ahụla na ya. Biko, ọwụghị ụmụ gị si obodo oyibo lọta, ha abịa chọrọ igwuchi grandma egwuregwu. They can't relate with grandma. It is not a right way. Please, parents, look for a way to teach your children this language so that they can relate with grandma. Ka ha na grandma gwurie egwuregwu. Grandma no grandchildren, grandchildren are no grandma. Biko tinye n'uchu. Unu na-agbalị, ọwụọ na unu na-agbalị. Unu na-agbalị nke ukwuu. Biko tinye n'uchu ka anyị bido kụziwe ihe ndị a. Maka na izu ụka na-abịa abịa, aga m etinye uchu, kpọ ya mkpa, kụziwere ha Igbo ndị ihe enwere ike ị na-eji ekwurịkata okwu. Ya bụ foundational English language translated in what? In Igbo. Or I will translate it in what? Igbo. So that you people can be able, grandchildren living overseas can be able to communicate with their grandma. That is what I'm going to do. And then that's what I'm going to do next week. That's what I'm going to do next week. Because it's very, very what? Relevant. It's very consequential. Otu akọ ga-aha m n'ọnụ taa. Nke a bụ ịgwapụ unu na nwaada abịakwala. Maka na ọ bụ ihe dị oke mkpa ka anyị tinye uchu, ka anyị nyere ụmụaka aka, ka ha nwee ike na-ekwusara grandma, ndị nne ha, ndị nna ha, ndị nna ha okwu, ka ihe na-eme gịnị na-agakwa ọfụma. Otu akọ ha n'ọnụ taa. Biko derekwa n'uchu. Onye ọbụla chọọ ụzọ ọ ga-esi mee ka gịnị ihe a bịa na mmezu. Ekelekwa m unu na ihe unu na-eme, na mbọ unu na-agba ịhụ na ihe onyonyo a gazuru na ntị ndị niile chọrọ ọnụ ka ihe ebumnuche ihe onyonyo a bịa na mmezu. Ekele dịrị unu. Biko ụkwa na ị na-alaiki ihe a, biko kesashia ya ma like kwa nkwa n'anya. Ekele dịrị unu. Ngwanụ mma.